Mmadụ dị ndụ begidere mmadụ nwaanyị bịa mụrụ begide elu elu. Ọmụmụ ya dị ya. Ke mama ya? Nna bịa side Ọ mụrụ ụzọ ọrụ. Bịa nọrọ ebe a. Ọ mụrụ ụzọ. Nọrọ ebe a. Dị. Unu bụ ndị oke? Ọ ka ndị. Ama onye ụzọ ụwa. Mmata ya sị eze akụ. Igbo mụrụ ụzọ mụọ ọzọ, kelekwa m ụnụ. Nke a ama m na ọ trailer dị elu ka ọ bụ ka ọ bụ ayọ ka a dara nwatakịrị a na because ihe a karịrị ihe akọrọ akọ, because ọ bụ na onye si n'ike wee mụ nwa wee mee mmadụ ihe a. Eh? Negodo anya, negodo anya, negodo anya. Hey! Fiakwụ. Adị m ara gị hụ ife ụdị ya. Madam, ihe ọzọ ya agwara abụrụ ife ọzọ bụ na Ife na-eme n'ụwa. Onye mere ihe a mere ka o wee megide family gị, mana ma na upliftment. Ndị eziokwu. Because na mgbe na-ene anya na ọ bụ na ọ dịghị etu a, nwunye governor ya ama ebe a, nwunye governor ya ama ama gị, many people ama ama gị, Mathias ama ama gị, so many people ama ama gị. Na-asị gị na nwa gị adịgo mma maka na ohi ebidogo. Mathias Ezeaku nwata a na AIDS. Over. O nwere ihe ole sị na ọ bụ na gịnwa si ya cha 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 pụọ achọ azụ na asị na iji obi gị na mmụọ gị nabata a na-afụ ihe ka ike esi ebere mpe n'ihe a na-afụ, kama na ihe a na-ekwu bụ abụrụ ife ọzọ bụ na ka ọzọ emena. Afa mmadụ. Ọ gwara create Igbo love themselves mgbe aha na mgbe Igbo love, mgbe Igbo love onwe ha. Kịta Igbo love adịghị na-ajụ sị ebe ka, where is the love? There's no love. Mana anyị na ga na-ekwu okwu Chukwu sị ka e wechetara love azụ, because ọ bụrụ na Igbo love ha onwe ha, we will not be here. Mmadụ ga-ama ha, ya na ga-ama ha, onwe ha onye gị na-abụ n'ebe ama gị nọ na afụrụ ihe mere na ihe ahụ adịrọ mma, a wee sị ka agbata ọsọ enyemaka. Ọ bụrụ ego bụ the ultimate ọ ncheta Mathias abịago and etu o si wee bịa, ọ gara eche ezikwa ọ ọ nọkwara nso. Agwa my friend nọkwa ebe a na nke ka m ji mere ha advance, wee sị m na o nwere ebe ọzọ anyị eji isi osi na ọ na-ala isi osi dị na ebe ndị nwa na-atụrụ ọnụ sị ka emere ihe a ọrụ aka sị na ọ na ọkụzụ anyị jecha anyị ọka na-asị na adịgo nwe ike, ọ sị na anyị agbarịrị ọkpa na ọkụzụ na ebe a dị nso. Afọ ya bụ Onowu Metal. Ama na ọ bịa gbakwara ebe a gwara mkpụrụ ọ ga-amịtakwa ije nwuchi ndị ọzọ. Ọ bụ ama aka Prince David ọ bụrụ ndị content ọ ga-agba content ya. Ya bịara ebe ya bịara ebe a bụ ka people ma na it is good to be good na inyekwa mmadụ ihe ịghọtara. Yes, so onye fụkwa ya ka ọrụ ibe ya ụdị ihe dịkwa etu a dịkwa ebe ọzọkwa. We anyị nọkwa in the position to do that. We still come and motivate people to do what? To come. Six, One of Ezefaga Odogwu Marshal o tikwara nke a efuge na Obiligwe Nọ n'ọrụ. mere onwe ya afa. Mathias bụzi baba jụ. Ee, Igbo be anyị, ekene m unu. Ee, a sị na ife ọjọọ bụ ife ọjọọ. And I like mụta isi join our hand together na fight ife ọjọọ. Bụ ife ọjọọ ka na fight n'ala Igbo si na ife ọjọọ ga-ana na ọ ga-anarịrị. Nwanne anyị nwaanyị bụ onye be anyị kwa bụ the same oke onye Igbo etiti, right? Ihe o mere nwanne ya nwoke adịghị mma, ihe o mere nwaanyị nwoke adịghị mma, and ọ ga-ata ọfụ ya. A sị na iko iji maalụ mmadụ ka anyị ji maalụ ya. Afọ na n'ihe onyonyo onye mgbe na-anapụ ya nwa ya, ọ na-ebesi kunye ya nwa ya, mana nwa onye ọzọ igburu ya egbu. Ihe a, nwatakịrị a nọkwa ọma 2 or 5 days na that's asọ ya. Na-asị bụ ihe nwe. Ọ chọrọ because nwa a sị na obughị ya nọ 10 days na the house. The man, both the man and the wife, ga-anọ na prison. And anyị ga-fight dị sure na this family nwetara gịnị, help more and justice. Anyị kenekwe nwunye governor, Prof Charles Chukwuma Soludo, otu o si mee ozugbo ọgbakọ ọsọ bịa. A good mother ka ọ bụ. Kene everyone bịanụ, ma jee park, ma nwanne anyị nwoke Meta, my brother, ma Lozeus, ma onye be m bịa yesterday. Ee, anyị kene everybody. Anyị sị na ndụ anyị niile ga ma ọfịa fụrụ ego na Ọkịja. Mmadụ niile bịagoro ebe a maka ọdịmma nwa nke a ka bụ mbido. Nkwa anyị na-ekwe gị na ịbụrụgo celebrity ya na emesie na a ga-ecreate gị Facebook page ete nne ezigbo afa ga-enye ya. Ọ Chizdere. Ee, Chizdere m ahụ baya, Chizdere m ahụ eregister ya foundation. Ọ na-emere ya somebody employ, ha na-eji enete ndị ihe na-esiri ike, ndị a na-emegbu emegbu. Ihe ọ ga na advocate maka ndị maid a na-emegbu emegbu, ụmụ boy na-emegbu emegbu. Onwe ka onye nwe such case, a report ya to you, then ebulikwe the action akpọfọ ya. Ma alụcha nwa ọrụ a, I need more people. Then experience o nwezi ka ọ ga-eji wee mee gịnị na fight for justice for ndị ọzọ. So nke ebe nke a ka anyị kwa anyị ga-eme ya eme. Ee, phone a ga-eji ime ya, mụ ya azụ ya atago ọchịchịrị na mapụta mma egori ya new phone, emepere ya Facebook page, register ya NGO, mee somebody employ and apare nya. Ọ na-eme gịnị? Ọ na-eme operate because brain ya ka pempe ya te na-ekwu adị na anyị fụ na nwa dị very sharp. Ị na-ajụ ya ofu, jụọ ya ofu ihe and age ị na-ene age anya sense o nwekarị age. Mara eziokwu, ị na-ajụ, ọ na-asa. Eh? Jide nwa mmadụ, begide ya ka anụ, begide ya ka anụ befu ya ụtọ ma sị kadobe ya na ọkwa na ịkpọrọ ya jebe ụlọ ọgwụ bụ ọ bụrụ ife nwoke kwesịrị ime na di ya kwesịrị ọpụta ozugbo kpọrọ nwa jebe ụlọ ọgwụ, fesizie nwunye ya. Ọ bụrụ na itinye na nsogbu, o nwere ike nwaanyị ka die. Lesị maka na itie. Nwaanyị na-agịrị ya. So ihe aghọta. Biko, e nwere ụmụnne anyị ndị wetakwara ego si si support nwatakịrị mmadụ dịka Ajụ Okwu Ọma Christ, o weta 20,000 naira. Ngozi Irene weta 20,000. John Kelechi wetara 5,000 naira, si mụ wee bịara unu. Ee, ntinyekwa ya na nke nji wee bịa ma nya ma taa. Unu wekwe na-emenụ anyị ga-adị sure na nna ya ihe m butere na plane Enugu. Ee, a sị na ọ gị eri nka ya ihe bịara m na plane mgbe esi Lokoja bata. Ka ọ baa plane. Ee, gị baa plane, dobe ya n'elu ya, were ya na Enugu. Ee, wefuru ya ihe a na-eri na plane ka erike na ama na madam gị aba na plane. So madam, biko, were nke a tinyekwu ọ tinyekwu ọnụ ọ, biko, biko. So ọzọ dị ka bịa nkene ezigbo ọyị m nwoke o ji taa ise m ọgụ ọ fụghị ihe anyị na-afụ na foundation. Anụ m ka ọ na-epost na ya anabeghịkwa biya since 3 days ya na enwebeghị efu, because n'ịkpọrọ onye ọya jee ụlọ ọgwụ, nọgide asị gị na ọbara adịrọ, iwe chọzọ ọbara ịfọrọ, you will be forced to donate your own, maka ịma na ime ya na onye a ga-anwụ. That is just the gospel truth. Shabuchi, ọ ga-adịrị gị, ọ dịkwara gị na mmụọ redio ya ya na-ekwu ka ihe si na-agbago mmụọ na mmụọ. Ee, mụ na gị amalụgo before nwata ote ọ bụrụ si ya taa from mgbe anyị ka na mgbe anyị eze akụkọ. Ọ ga-adịrị gị na mma. Achọ nke ikenekwe ndị Igbo. Ee, ụmụnne m, amaghị ka anyị ga-esi wee kene unu n'isi Chizita obodo, n'isi family ha. Ọ dịla izi ma ndị tara afụ jee paakị sị na ike agwụgwụ ya atọkpụrụ ya. Onowu taa business ga na-aga. Ise. My brother, nke gị ga na-aga, maka ọ dịrị izi ma ịma na asị na sa abatasị na turuturu ka mana anyị na-ayọ gọọmenti ihe a na-achọkwa na ọ bụ ka ama ka a ga-esi wee kwalite nwa a. O nweghị ihe ọzọ o nwere. We don't have any other purpose na-abụghị ka nwa atọ karịa onye mere ihe a. That is my own concern. Mana ọ dị nwa ma onye a jiri ọga ma o jiri ọga ka nwa ndị Igbo tinye aka. This guy, I wouldn't mind ya kasịrị Igbo niile nwere maka this guy fụrụ ọ fụrụ ewere m na General Hospital, anya mmiri pụta m n'anya nne n'anya na akaụntụ m sị ha bido ọrụ, si bido ọrụ na-alụ ya. So my prayer bụ na ego ebe ọ bụla unu wee weta ego a, ọ ga-abụ nwa ji kwuru nwa ji. Chi zụtara m ịma anwụ maka blood m nọ n'alụ bụ ụnyaahụ Ise. Pụtakwa tata mịrụkwa blood m tinyekwa olu gị. Ise. So ịma anwụsị Ise. maka blood m o siri ezigbo ike. Yes. So ị ga-adị ndụ and ị ga-adị great o mee ka anyị ga celebrate. Ise. Enugu, Ise. thank you very much. Ise. Thank you. Thank you.